anyị si n'elidazi iwe the tallest tree in Africa n'elidi anya zikiwe n'uwe narị n'ojikwu sọbọli anya Igbo mmadụ na-ejula ese kedu ka o si mee eweruko mele bele Peter Obi ojikwu aka nwugoli sam o nwere onye na-ajụda ese ibe ndị nwere na-atụrụ ọba n'anya unu wenelide ọsadebe anya ọ na-agbada unu gba nkịtị pụtovu mbọsị unu jebe akwa ibe niile na-azazi ọsadebe bụ feki maka na ọ bụ feki ka Igbo na-ekwu etu aka unu si n'elide Oliva anya Oliva nwa ọgbọ mmụọ na-akwọ nsị inesi Oliva dị ka okwe na steji ọ na-egbu mama ka ọnwa anyị meridela Oliva na n'iyi ụmụ Ọnịcha gbalogbu otobo nkịtị owele okpolokpo na-aga n'oto niile dị n'Ọnịcha nwere onye ekwula okwu na-enwere onye jụlesi owe naanị fọni mmụọ ka mmụọ na-akwado una fọm wewani kọmiti of friends oge ndị ndụ na ọ bụrụ nwụrụ unu ebute mmanya wee bịazi ọ bụ anya ka Igbo na-ekwu ihe Igbo ji dị ebube agụsị agụgwe Igbo nọlideli chienu achebe anya ọnọdụ na wheelchair many years ma akwụkwọ na-ede ka o ji alụlụ Igbo ọgwụ nke ya Igbo gbali nkịtị chinụanị narị ibe Igbo nwere na-eme ka ma gwụsịa kedu ka unu si gbuzie ọkadigbo ọgwụ unu gbule dị okeke anya n'ọkụ gharịzie sinagogu okpukpe ekpele onye sinagogu unu na-eje bie nene dị wọdụ okeke bụ ofu nanugo ibe ndị nwela na-atụrụ ọba n'anya o nwere n'ezinụlọ ndị orijeli ibere walivaka gbawala ụzọ onye n'ime wee bata na bere tibe onye ọbụla budiru ya n'ala ma nne ma nna ma nwa kpudosie iru ya ọdụdụ mmaba wee gbelili gbolewo wee gbekwesi onye isi ndị ori wee tie nye aka n'akpa sia na nọ nso nwanne ya na-eme ya anya sia na nọ nso nwanne ya na-eme ya anya ndị ori mmadụ isi na-emụwa amụ mụlida m wee si n'ezinụlọ wee na obelive na-eme ive obele nsi na-agbagbu ike ovumụlakwe na-ekwuru ọnụọkụ Igbo mali n'ikwu unu ga-eme ọbụ na ka mmụọ na-akwado ma ọ na-ọbụ na egwu dị n'Igbo agụsị ya ka ikene ndị n'Igbo ji obili adị m sọrị na mbọsị emeli lọnchi na o nwere onye ahụrụ mana zara aba na nkịtị ejiri ọnụ etinye azụ n'ofe nwanne unu ịma melive oge mesie si ka bụ unu pụta n'igwe o
ọ dị mma nye ka unu nwale na na kpamkpam unu kpụ anya na kolikoli kedu ibe mmadụ ga-emezi kedu ibe mmadụ ga-emela obodo ka ọ dị mma ime mma n'ịnọ n'okwu ime njọ n'ịnọ n'okwu kedele eji eme ọgwọ na mmụọ na-ekwu okwu a ụmụ n'ibe kelele ime ụda akpụ enyi na n'igbo onye ji abịa bisa n'uwe male dagbu enyi gwara nwanne ya nke n'igbo ya nke bi na midrand esteti na saut ejeli mubie ka ngwugwu n'uchikwu ya bụ ya nke meli ma ọfụma tokwu mgbọ ndị igbo na saut obisi wanọf obisi na mụ ya ka ịnọ ga-adịle gị mma ọgwa ya ka igbo niile ọrụ nwa Jizọs na-ekwu okwu a onye ji eme ọnụ ya gbakwana mbọ ka o mee ibe eji eji ya eme ọnụ na-ekwura mmadụ na nkịtị ka nke na-akpa mma mejenu meja na akpa mma bụ onye n'igbo ọnụ na-eli eli n'ọka ya lili gaba ọnụ nọ na-eliri eli ya weli nye ndị na-eli eli akpamma studio n'ọka one grow every day by day abi ya bụ young shall grow emezie ya bụ studio ga-akalịsị eruela igbo niile ayaka Jizọs ịnawago ayaga igbo niile ọ bụ mmụọ ayaka Jizọs na-ekwu okwu a ọ bụ mmụọ ayaka Jizọs na-ekwu okwu a ayaga igbo niile ọ bụ mmụọ ayaka Jizọs na-ekwu okwu a eji m aba Jizọs Kraịst wee na-ebeli mụ n'igwe ebele so ọ bụ na okolobịa adịghị n'ime obodo abụọ ga-agara n'ihu okolobịa dị n'obodo a ga-agara n'ihu wee na-ebeli m okolobịa n'igwe ebele na ijebe ga-abụ ije awele banaba ije awele bajebe ejebe ije awele n'ọbụ okolobịa na-edozi obodo ya ọ ga-adịrị unu mma n'aba Jizọs Kraịst ebere na-egburu ọnụ na nkịtị ugbu a anyị wee gbọkwuzie ezi mmụ afọ ndị Igbo ndị obodo n'Igbo ji eme ọnụ anyị na-agbọkwuzi ezi ụmụ afọ ndị obodo n'Igbo ji eme ọnụ onye ala na-akpụrụ isi Igbo ma ọgbụ mkpọbụlịalịa ụmụ okolobịa n'Igbo pụtabanị na ugo unu achaka ego unu ga-edozi obodo n'Igbo
ebe akụ na-ekwu n'ala Igbo akụ na-ekwu ekwu Balanto Chairman Trigi Point Hotel n'Igbo anyị kelele ka nkele egwu echi architect Bob mmụọ too Chineke too Chineke anyị n'ọbụ okolobịa na-edozi obodo ka nkenegwu Chidi Justice Chinyere nwanne Igbo ọgwụ agbịlịgba na ndị Igbo agbịlịgba na ndị Igbo anyị kelele gị nnukwu onye ọkaiwu n'Igbo ji eme ọnụ eberebe ka nkene chi dị emume nne gbajie na ndị Igbo gbajie na ndị Igbo director Bufa Investment Company Nigeria Limited aka ji mmanya na Nigeria Brewery PLC otegwu n'anya ekene eberebe ayaka Jizọs n'Igbo ka anyị kene chi Chivitek Udozọ nwanna bụ aya penu na ndị Igbo eze ndị Igbo na Spain Chairman Igbo Mexpos na Spain ka nkene egwu Uche Nwoyilọfọ Obudike na ndị Igbo eberebe ka nkene ọnọrọbụ Marita Kesi nwazuru na ndị Igbo eyi m nwazuru na ndị Igbo Udezi obodo Ọka former speaker Anambra House of Assembly owechila odozi obodo kejila odozi obodo n'Ọka jirekwa ka iji ayaka Jizọs kelele gị Honorable Umakesi Nwaso enenebe akụ n'Igbo n'ọbụ okolobịa na-edozi obodo ọ ga-adịla unu mma ayaka kelele gị ebe n'ebe Chidi Oni Nwanna akụ ezu mkpa na n'Igbo enu na-ezuru oke akụ na-ezuru mkpa akụ ezu mkpa na n'Igbo Chairman Board of Directors N'Igbo Microfinance Bank Limited
dabọsị enyi na n'Igbo chairman Mbulue Farms and Fishing chairman El Magnet Ventures Limited Lagos Oluchukwu Mbulue Foundation anyị kenele Chief David Ebue Uchendo na n'Igbo Chief Engineer Christian Okoye Omelora na n'Igbo Chairman Engineering Nigeria Limited Ọchịagha Victor Nwandulue dabọsị enyi na n'Igbo ọchịagha Ibanyi Nwosu Nwamelụ na n'Igbo Engineer Christian Nwebenebe Nwachi na-emeli na n'Igbo ayaka kenele gị Kenneth Nwabana Opika International onye ọma onye Mbosis anyị kenele gị Chief Welfare Officer People's Club of Nigeria n'ọbụ okolobịa na-edozi obodo ọ ga-adịlụ unu mma ndị nke na-aba mmekọli ibe dịkara nwụsịsigokwanụ ndị gbadolabado n'abalị ritayamenti Opika ma ndị mesịrị ekwulebe Opika anyị kenele ka nkene architect Obiọka Afọ Hallelujah praise the Lord eyi ayaka kenele Chief Moses Nwejike Eli n'anya ekene ele anyị ekene ichekwu na n'Igbo Igbo bụ n'Igbo ji ejo founder and the leader Mark Moses Foundation Ministry International eyi na anyị kenele gị Mr. Kirisola nwanne m Kirisola nwanne ndụ KSM Light of Semolumba ọnwa na-etili obodo n'Igbo General Manager Orbit Power Holdings Company na Abuja anyị kenele gị ka anyị kelee Dr.
chairman n'Igbo Vigilante Services onye oche nche anyị n'Igbo kenele gị obedi nwanne zọba ọzọ mma na n'Igbo ọzọ gị dị mma Mr. Nat Obi
Jizọs na-akpọ Chief Ogwi nwere ike igiliga Chukwu na n'Igbo ebere ebe Chief Kenneth Okonkwo agwụ na-eche Igbo na n'Igbo ọ bụ ezi oyi mụ agwụ na-eche Igbo na agwụ na-eche Igbo bụ odo agwụ na-eche Igbo na mmụ awụlụ abụọ agwụ na-eche Igbo bụ nwadịala na n'Igbo agwụ ma ọ bụ ifu nna onye bụ chie Chairman Modern Security Agency na n'Igbo agwaghị kenele gị nena agwụ na-eche Igbo ya ikene Mr. George Udebunemu nwunye mmadụ ya the ambassador onye ome na n'Igbo ka ikele kwuo Honorable Esi Okeke egwi na n'Igbo egwi n'Igbo keleleke Vincent Nwobidike Chief Vin Obudike ide mgbulumbulu na n'Igbo oyimide na n'Igbo idezi oyim otego mgbe iji wee wụdebezi aka anya ma nwoke dozikwa n'ihe kwuru ọ bụla oji anya injinia dọkịta ịma nwa akụbuwe ezi nwa akụbuwe akụbuwe nwata na n'Igbo akụbuwe nwata anyị kelele Chief Chasi Oke Nwankwọ Ogechukwu Nwankwọ anyị kelele gị ideji ogbugbu n'Igbo ọgwa dike ọfagwule ndị Agwuleri chiri ya echichi ọgwa dike nke Agwuleri ka nkele Maazị Okechukwu Okoye Ememe Bakụ na n'Igbo Barrister Jerry Nwejike Okoye akụtibu ilo na n'Igbo akụ na-etibu ilo wara akụ na-etibu ilo n'Igbo Chief Robinson Okoye Osinobu Onowu n'Igbo Robinson Okoye anyị ekele Onowu n'Igbo anyị kelele gị Chairman Rob Moore Worldwide Chairman Rob Moore Investment eyiri anyị kelele gị Ayaka Jizọs na-akpọ unu ebe onye nọzi ya pụtara ọ bụzi Jizọs na-achị Chief Anene Nwoyilọfọ Azụbụ eze na n'Igbo MD
Valentine nwe ọzọ Ọzụbani na Ndigbo Ọzụbani n'Igbo anyị kenelego Chiridan Ọka Igbo n'Igbo anyị kenelego MD Windown Investment Nigeria Limited Mr. Nonyelumu Nweke Nwata Malaz Yana Maribe na-elezi anyịnya n'abịa Nwata Malaz anyịnya na Ndigbo Ogbeshi anyị kenelego Barisita Ude Ifeanyi Udo anyị kenelego Iberike Igwe na Ndigbo Iberike Igwe na Ndigbo Honorable Bola Afamu Nwaokpogbo ezi nwanne eze nwanne bịa na-ekele ọ bụ Ayaka Jizọs n'ikwu former special advisor gọvanọ ya nna m anyị eberebe gwa Chivi Kennedy Nwobulike Omeito na Ndigbo Chivi Ajagbu Nwaọgọ Eze Ndigbo nke Ịsọlọ Lagos Eze Ndigbo na-esọlọ anyị ekene ilu ekene limo